ugochie n'ụbọchị nke taa nnọọ n'ime asụsụ Igbo amaka. Chetakwanụ na ebe a bụ ebe anyị na-asụ Igbo na-akparịta nkata n'Igbo. Ụmụnne m na-atụfughị mgbe o nwere ihe nji maka ya wee bịa, ya bụ ihe wee wụrụ maka vidiyo nwa nọ m n'akụkụ na ihe onyonyo a nke ụlọ na-afụ, ya bụ ihe nji wee wochie n'oge dịka oge a. Ihe onyonyo a bụ ihe onyonyo mere n'ime izu a na-akwado egwu agwụ. Ihe a bụ nwatakịrị jere akwụkwọ n'Enugu steeti. Ndị ntọ nwaanyị ndị oji efifie je wee tọrọ nwatakịrị a n'ụlọ akwụkwọ wee kpọrọ ya n'ala Owerri, Imo steeti. Mgbe a nọ n'ụzọ aka wee kparụ ya bụ nwaanyị oji efifie je, nwaanyị na onye keke bụ ya bịa nwewe ọgbaghara n'ime ọgbaghara ahụ nwatakịrị wee nweta onwe ya ka Chukwu si wee rụọ ọrụ amara. Nwatakịrị a nwetara onwe ya wee kwume na nwaanyị a abụrọkwa nne ya, na ọ marakwa onye nwaanyị a bụ. Ụzọ ihe abụọ ka m chọrọ itinye n'ime ihe a mere. Ama m na ọtụtụ n'ime ụlọ afụgo ihe onyonyo a, mana ka anyị leresịrị ya, o nwekwara ihe anyị onwe anyị tụgharịrị uche na-akparịta nkata n'ime mmụọ anyị maka ihe onyonyo anụnwa ụnụ na-afụ ugbu a. Ya nwụzi ihe abụọ wee bụrụ ndị nne na nna, oge erugo mgbe unu ya eji aka ụnụ kpọrọ nwa ụnụ kpoje ụlọ akwụkwọ, kpọrọkwa nwa ụnụ kpọnata. Ịnenekwanụ na ịma mmenwu ya na aka na-adụ ụnụ n'ife mgbe ọbụla. Biko chọọnụ onye ya na-akpọjere ụnụ nwa ụlọ akwụkwọ na onye ya na-emekwagonụ akpọnatara ụnụ nwa ụnụ na-agbasa akwụkwọ. Ụnụ ahapụzi na nwatakịrị ụmụaka na-onweghị ihe ha ma ka ha jiri aka ha na-eje akwụkwọ maọbụ na-ana akwụkwọ. Mgbe gboo na mgbe ugbu a abụrụ ọzọkwa ofe ife. E nwere ndị ntọ mgbe gboo, mana na nke ikpeazụ a ya bụ ihe karịrị akarị, ya bụ ihe kpu okpu, ya bụ ihe erie na nne n'oge dịka oge a. Ọ gaghị adịkwa mma na nwa ịmụrụ wee zụbe ya o wee gbachanite anọkata akọwa ihe dịka na-agụsị anya kọwa o ji wee gbata nwa nnụnụ, nne ji wee hapụ ya wee fere. Biko ka anyị nyere onwe anyị aka iji wee mee ka ụmụ ihe ụfọdụ na-eme wee hanata. Ihe ahụ ya wee mee ntibe ọwa olololo onye ma onye fụrụ. Biko ka anyị gwere ugbu a wee chọwa anya wee ghe ojii tupu chi ejie. Ọzọ dịka ibe wee bụrụ na agụ na ndị nkụzi ebe nwa gị na-eje akwụkwọ ya enwe nkwekọrịta na ọ bụ onye dị otu a ya na-akpọtara m nwa m akwụkwọ, na ọ bụkwa onye dị otu a ya na-akpọnatakwara m nwa m na ọ bụrụ na ụlọ akwụkwọ gbasaa. O meghụ ma akpọnyekwara onye ọzọ nwa m. Na ọ bụrụ na nke nwere onwe ewu kwụ onye nne maọbụ onye nna mụrụ nwa ahụ enwenwughị ike ije, ka ndị nkụzi a wee marụ na ọ bụ onye dị otu a na-abịa kpọrọ nwatakịrị a. N'ime ihe anụnwa ndị nkụzi ga-enwe akwụkwọ na rejista ebe ya bụ ọ bụrụ na onye bịara ịkpọrọ nwa onye a o saịnụọ na onye abịa kpọrọ nwa ahụ. Enwekwa ID kaadị ọ paspọtụ maọbụ foto ya egosi na ọ bụ onye dị otu a bịa kpọrọ nwa gị n'ụlọ akwụkwọ. Ọ ya bụ mgbe ihe ga-ebido ka ị marụ ebe ị ga-esi were umego wee chọwa, ka ị wee marụ ebe mmiri si wee baa opi ụgbọgụrụ, ka ọ ghara inwe anọkata a na-akọfụsị akụkọ na nkịtị na-abụ ihe nwere isi ogwere ya nwere okwu. Ka anyị nyere onwe anyị aka na Chukwu nyere anyị akọ na uche iji wee mee gono, wee na-atụgharị uche n'ihe ụfọdụ na-eme, wee mekwanụ ka ọtụtụ ihe wee benata. Ọ gwụchakwanụ ka ọ ha m n'ọnụ. Ọ bụrụ na ị na-elesi ihe onyonyo a biko kaba ahụ nwanne m, tinyere m aka ebe a na-etinye aka, denyekwa ihe ebe a na-ede edemede, ma kabakwa ahụ tụsa ozi a ka o nwee gono ka o wee gaa zuo ọnụ. Biko unu echefukwana na nnọkwa na ngalaba nlekọta mmadụ media ndị ọzọ: YouTube, Facebook, TikTok nakwa Instagram. Site n'ebe onye si elele ihe onyonyo mụ, biko ọ bụrụ na ị nenesịa ka ị nyere m aka n'ihe ndị kwesịrị ime, nke oyibo kpọkwara nọ like, comment and share. Ọ bụrụkwanụ na isonyebeghị m, biko tinyekwa aka ebe a na-esonye mmadụ na nke a kpọrọ follow. Ọ bụrụ na YouTube akpọ ya subscribe, biko tinye aka mere m ha niile. Enweghị nke a na-akwụ ụgwọ n'ime ya, nwekwanụ nke na-ara ahụ nọ ịpịa ya aka nwanne o jewego. Ngwa kiri ihe onyonyo a ka m pụtakwa. Biko ọrụ obodo ife a bụ lost but found. Nwa bụ nwa dịka akụkọ si wee kọọ, nọ nwa ndị ntọtọje na-atọje na New Gariki ọkwa ya.
Enugu steeti ebe ọ ga skuul gbasaa one woman wee kochara ya tinye na moto wee gaa kesisia ya isi ekelie wee kee ya nka in disguise isisia ya akwa akwụkwọ ya wee yibie nka wee gbara ya from Enugu ahụ wee na-ana Owerri. So unluckily the woman gagide keke buzie from Onitsha bulie from Onitsha wee bugidezie ya pụta na nnene ya ba wee bugide wee pụta na St. Luke's Anglican Church Oraifite na express along Onitsha Owerri Road wee buru ya pụta ebe ahụ the keke na the woman wee nwewezie problem. N'ime inwe problem ahụ ka Chineke nọ wee interfere wee mmụọ nsọ wee bata nwa n'ime nwa wee gwawazie onye keke na ọ bụrụkwa ma ọmị ya dị fa onye keke wee rezie alarm wee kọntaktzie ma ndị security ma children mopo ndị Oraifite akọntaktị ya akpụrụgo the woman debe na custody ndị polisi area command Oraifite. Biko ife a na-ekwu bụ afa nwa bụ Chisom Boniface dịka o si kwu ọ sị na afa papa ya bụ Ịma. Biko ọ bụrụ na onwe onye nwere kọntaktị ka anyị si locate parents nwa ọ bụrụ na ịma nwa biko mee ka anyị malụ ọ na onwe kọntaktị ka anyị esi locate mpa nwa ma mmịa ma any of her relatives ime ka anyị malụ biko nụ ma ịkpọ nọmba nọmba m bụ children mopo 080 37 67 07 40 ihe kọntaktị a children mopo ka a kpọrọ nwa agbanalụ ndị befa biko ndị emekwa nụrụ nne daalụ nọ darụkwa n'isonyesi m ike n'ime asụsụ Igbo amaka.